Yeah, now good morning. Good morning, good morning, good morning. Hello, ma. Fine. Good morning. Ụtụtụ ọma ebe ọ bụ na onye si were gere ife onyonyo m. Aka mbụ onye nke unu Maazi-UC. Achọrọ ka m were ohere mee gịnị kene Chukwu okike abịa m. Kene Chukwu okike abịa m n'ife ọma o mere n'isi nwanne anyị nwoke bụ Akwa-Okuko Tiwaraki. Unu n'anya n'ife ozi m, unu ga-afụ ihe injinia wee dee onye ije nnọọ. Mana tupu m agaba n'iru, aga m ebugodo ụzọ were kwanyere ndị ọrụ nchekwa ya ugwu, banyere ugwu maka na osu imi osu ọnụ. Ndị be anyị si na ọ bụ na anya bere, ntị ebere, ọnụ ebere, ihe niile dị mmadụ na-arụ ebere. So a sị m ka mkpụrụ obi ka mkpụrụ obi ndị na-ekwere gara aga ka fa zuru ike n'aka onye nwe anyị. So ụmụnne m, maka na ọ dịrọ izi mmadụ ịpụta ụla si ka ọ jee ebe ọ na-arụ ọrụ maọbụ ebe ọ na-eji were akpata ife eji eji wee nye m ezinụlọ ya nri, oruzie ebe ahụ mee gịnị tupue ndụ ya. Ọ mmadụ nwe ọgọdọ ihu na-ata, ọ nwa mmadụ ka ọ bụ. Mana asị m Chukwu okike abịa ma ka ọ nabata mkpụrụ obi fa n'aka ya. So apụtara m since midnight ka my phone na ring, all my two phone. Ekwentị na-akụ, so all my two phone are ringing. Around midnight. So we got na my WhatsApp message, ọ bụ na my WhatsApp message ejugo. Messages kanko. So I haven't yet to pick any of their calls because Mama the reason ha ji akpọrọ m. I gotta go na WhatsApp message where for the message where Maazi ife eji akpọrọ m. So when I wake up, let us discuss Onye ije Nnọọ. Onye ije Nnọọ. Onye ije Nnọọ. So ọ bụrụ n'ike aka mmadụ kama na ọ bụ site n'ike Chukwu okike abịa ma ka nwanne anyị nwoke ka aka ji wee hapụ ya. Maka ọ nwere ndị gara ụdị ije fa nọtanwu. Please, if you are joining me, try to share this message. Only thing you can help me this early morning is by sharing this message. Okay? Ọ nwere ndị gara ụdị ije mana fa esi ebe ahụ wee nata. Mana unu n'anya oge ife na ha n'efere mba ụwa, oge ọ na-ahụ ọnụ onye feta were nwanne anyị nwoke bụ Akwa-Okuko Tiwaraki Chidozie Nwagwụ were eme comedy, were eme caricature. Mpụta n'iru efere mba ụwa, efugodu m ụzọ dechaa ya ede. Ngwa ndechara ya, chọbụ m ime the video. Ngwa ndechara ya m ife, ndị mmadụ bido takarịba m. Ụfọdụ ha na-akpọ m iyi, ụfọdụ nna ya onye ka nri wee sịkwa na ndị be anyị enwekwa obi mmadụ. Ka nwanne gị nwoke ji esi wee nọ n'ụdị ọnọdụ a, iwere ọnọdụ ya na-aṅụrị, iwere ọnọdụ ya na-eme gịnị, na-agba egwu, na-akọ ka o si wee sọ gị. Mana echefue na onwe ha onye nwe echi. The highest mmadụ nwere ike imedo n'ụwa bụ na onwe ha onye karịrị ọnwụnwa. Ikwuchakwa na m agwa gị, o mego m wee marụ na onwe ha onye karịrị ọnwụnwa. Ọnwa na-anwa onye ukwu, onye na-anwa onye nta, and onwekwana onye karịrị ntọrọ. Yes. So nkwuchi anya bụ ife ụfọdụ ndị mmadụ si adị mụnwa bụ the highest person
ya pụta n'iru akwụkwọ fụ ọnọdụ mmadụ ka ọ dịrị njọ ewere nye kọchaba ya. Ndị na-akpọ na fom na ndị na-asị m na m nwa ji pull that video down si makwa na ha ji eji iri ma onye ka mbụ this and that. Ife video ntachara afọ mechaa nọ tie n'iru akwụkwọ isi m ịkpọwa na fon si na m ji epuru na ọ bụ na m emeghị ihe ma na nkewa na m nwa eje ha na iji ewepụ ndụ m nke iji wee bụrụ onye. The highest thing nwere ike imedo bụ ịbịa n'iru akwụkwọ kpọrịba mmadụ nkafu n'ọnọdụ ya dị njọ. N'ọnọdụ ya dị njọ ifita kpọrịba ya omekwa onye m echi maka ka m si wee gwu na o mego m onweghị onye karịrị ọnwụnwa emego m ọ dakwasa ọ ndị mmadụ bụ ife megịnị save my life. If not mụnwa abụ na onye nwụrụ anwụ today. Yes, onye mbụ jụa ife mee na gruzi Igbo ife mee na obodo mụnwa ka nje sheki ọlụ nna alụ along the way ife mberede wee dakwasị m ngosi unu one of my leg unu ji eti mkpu mana ekele dị onye nwaanyị na-ejechakwara anya bụ ije mee gịnị mechaa pụtakwa ị na-anụ. So onye aṅụzina mmadụ n'ụwa maka ọmụghị onye mma ka ọ ya adịrị ya echi. No matter anything evumuzo n'ife ozi mmegere asị m ka evugodo ụzọ zọta ana tupu wee mee gị na-azọba ute na ọ bụghị ife ebe ife anyị kwesịrị ịbịa n'iru akwụkwọ mee gị na-ekwu ị na-aṅụrị mmadụ ibe gị onye nke gị nwa ka ebugodo ụzọ napụta ndụ nwanne anyị nwoke onye mazi ebe ọ ya ata ya ụtọ mee gị na ọ taba ya ụta. Ịma thank you. So onye mazi ebe ọ ya ata ya ụtọ ọ taba ya ụta ọ ife na-ekwu ụfọdụ fete n'iru ụfọdụ bịa na ma ndị jicha ma private number na-akpọ m na-asị m onye ka ebu this and that ga ịmagonu different kind of na ha ji ewepụ ndụ m nwa nnecha ndị dị otu anya si negodi n'ụwa nke m aṅụghị oge m nwere ife mberede ọ bụzie efe na nwa dịrị efe na aṅụrụ m n'oge na nwa efe na aṅụrụ m n'oge sef